Ụtụtụ ọma ụmụ Igbo, unu abọọla chi afọ ọma. Tata ụbọchị afọ maala anyị mma. Ama m na unu lahụrụ ọfụma. Ụbọchị ọma tata wetara anyị ihe ọma. Ọpụpụ anyị na mbata anyị ihe ọma ka anyị na-apụ tata n'ụlọ ọrụ anyị dị iche iche, ebe anyị na-azụ afịa, ebe anyị na-arụ ọrụ. Anyị ga-eji ihe ọma wee bata. Ise, o nwere ihe m chọrọ ikwunu. O nwere ihe ndị ichie sịrị m gwa ụnụ. Ihe dị na nlọ, ụfọdụ ndị mmadụ na-agwa m na ọ na-abụ ha lọọ nlọ na ha dị elota nlọ ha lọ. Ịlọ nlọ ị da-ama ihe ịlọ na nlọ, mana odoga anya na ị na-alọ nlọ, mana ị da-ama ihe ị na-alọ. Maọbụ mgbe ụfọdụ ịlọsịa nlọ teta ide lotazi ihe ịlọ na nlọ. Mgbe ụfọdụ iloti ọ na-agbanarị gị, ị na-eme ka ilote nlọ ahụ ọ na-aganarị gị. Ịma na nlọ dị nnukwu mkpa. Ọ true dream ka ndị mbụ ndị ichie ji ezi ya ozi, agwa gị ihe ga-eme n'ọdịnihu. Mana mgbe a bịa mechie nlọ gị na inwe ide alọ nlọ, ide aghọta ihe ị na-alọ na nlọ, ihe a na-emebi, ihe a na-eme gị n'azụ n'ime mmụọ, ma nghọta ihe dị n'ọdịnihu. Ọ bụrụ na ị na-alọ nlọ mana ị da-ama ihe ị na-alọ, ịlọsịa nlọ ichefuo na ife ị ga-eme. Iweta ọjị Igbo, nke a bụ nke anyị ọdịnala gboo gboo. Iweta ọjị Igbo, ọjị gbara ịnọ, ị ga-adịshọ na ọjị a gbara ịnọ. Iwere ọjị a wedebe ya n'ọnụ gị, kwuo okwu n'ime ọjị a na ịchọrọ ka bido taa ka ibido n'ịlọta nlọ gị, na ịchọ bido taa ịlọ nlọ. Ndị mbụ, ndị ezumezu gị na faso, ha bido gosibe gị ihe na nlọ, na ịchọrọ ịlọ nlọ ka ịchịkọta ya, ikwusie ihe a n'ime ọjị a, ọjị gbara ịnọ. Iwere ya tinye na your pillowcase, akwa a na-eyibe pilo eji alarụ ụla. Iwere ọjị ahụ tinye na pilo gị, iwere ya hili isi. Sọ gị ga-eji pilo ahụ larụ ụla, ekwena ka onye ọzọ yuzu onye larụ ụla. Ihe ị ga-eji pilo ahụ lahụ ụla bụ 4 days, mkpụrụ ụbọchị 4 ka ị ga-eji pilo ahụ lahụ ụla. Wite ọjị ahụ nọ n'ime, ị ga-arapụ ya n'ime ya ahụ. Ịlarụsịkwa ụra tete n'ụtụtụ, ịrapụ di pilo, ịpụtakwa n'abalị welekwa ya hili isi. After the 4 days, iwere ya larụ ụla for that 4 days. Iteta, iwepụta dị ọjị. After that 4 days, iwepụta dị ọjị, ịgbawa dị ọjị. Ịgbawa dị ọjị, ịwụsa ọjị a n'ala, ịwụọ ya ntu esi awụ ọjị, Igbo si awụ ọjị, ịwụsa ọjị n'ala. Ine ọjị ịwụrụ anya, ị ga-afụ na ọjị ahụ na-enwere nke ga-anọ n'aka nri, nwe nke ga-anọ n'aka ekpe. Ọjị agbala ịnọ ịwụsara, ị ga-afụ na ụfọdụ ga-abịa, onwe nke ga-abịa gbasaa n'aka nri na aka ekpe. Ịbụrụ onye na-afụ ọjị, ọ bụrụ na ị nwere anya ime mmụọ ịfụ ọjị, ị ga-afụ forces ndị niile ahụ na-adrọ your dream, na-ehinda your dream, na ha nọ n'ụsọ. Ifu ọjị nke ahụ dị n'akụkụ, ifu nke ahụ dị n'akụkụ, ndị nke ọzọ nwere ike dị n'etiti, bụ ndị ọzọ nwere ike dị n'etiti. Iwere aka nri gị, iwere nke ahụ dị n'aka nri. Iwere aka ekpe gị, iwere nke ahụ dị n'aka ekpe gị, ya ndị ahụ dị n'akụkụ. Iwere aka nri, iwere nke dị n'aka nri, iwere aka ekpe, iwere nke dị n'aka ekpe. Itu otu a jidie, ịpụba n'ilo. Ilute n'ilo, iwere aka gị ịbọ aja, nye ịbọ ana, ime ka ịbọ ana obere. Iwere ọjị dị n'aka nri gị, tii n'ala, kpochie ya. Ị bịa were aka nke adịghị n'aka ekpe, iwerekwa aka ekpe gị abụọ ana aja, ịbụ ana. Iwere ọjị dị n'aka ekpe gị, tinye na ana aja, ikpochie ya, imuvu pụtaba. Ọjị ndị ọzọ afọlụ na efele ọjị gị ahụ, echirizie ya wufuo awufuo. Ọjị na-abụ ndị ọzọ aga-afọ na ọjị efele gị, echiri ya wufuo awufuo. Ị ga-afụ na bido that day ị ga-ebido n'ịlụta nlọ gị. Ị ga-afụ na bido that day ị ga-ebido na-afụ ihe na-eme na nlọ. Nlọ bụ ụzọ esi agbara anyị ama ihe nwere ike ime n'ọdịnihu. Imesiri anya ihe a, efi ya ibido na-aghọta nri n'ala, ibido na-achịkọta nri n'alọ. Even ọ bụrụ na ị dị confused about your life, ị dị confused about yourself, ị mara ebe ị ga-ebido ebido. Maybe na-agwa gị na-akpọ gị ọlụ, maybe na-agwa gị n'ịbụ onye eze nwaanyị, mana ị mara where to start, ị mara onye ị ga-ejekwu. Mụnwa believe that na obi gị, your spirit nọ gị n'ime ga-adirect gị your path, ọ ga-adirect gị ụzọ gị. Ihe ị ga-eme bụ gịnị? Mgbe anyị na-ekwunye okwu na dị ọjị, mgbe anyị na-ekwu okwu na dị ọjị, before itinye na pilo gị, ịkọwasịa ihe a n'ọjị, ikwunye okwu a n'ọjị, na-akpọrọ gị ọlụ, na-agwa gị na-akpọ gị ọlụ. Mana ịmarọ ma ọ bụ eziokwu, ịmara ụzọ ị ga-esi mee ọlụ a. And ịchọ ka a na-egosi gị ihe na nlọ ka ị wee kweta ihe a na-agwa gị bụ eziokwu. Maka sị believe na onye ọbụla nwere ọkpụ okwu, ị ga-enwegodu feelings n'ime onwe gị before dibịa agwaba gị ma ọ bụ afa agwaba gị. Ị ga-enwegodu, ị ga na-afụ ihe, a ga na-egosi gị ihe.
ikwusie na ọjị a itinye na pilo ga wee lara ụla for 4 days. Within that 4 days, now I watch he ga na now watch nlọ within that 4 days. After that 4 days, we meant to angwala gị iwere ya n'aka na iwere ya n'aka ekpe ịnyisie ya ifuzie ebido gosibe gị ihe a ga-ebido na-ekpughelu gị ihe zoro ezo a ga-ebido na-egosi gị ihe ndị mabụrụ ibido na-aghọta ya ọ ka esi eme ya ka ị ga-esi na-eme ya ka ị ghara ị na-echefu nlọ gị. Nlọ dị ezigbo mkpa. Nlọ bụ our spiritual self ya ntu anyị si eme n'ime mmụọ ịlọ dị n'ala ana your spirit ebido na-eme interact na-eje ebe dị iche iche mana mmụọ gị bịajegharịsi ebe niile ọ bụla echekọtarịa ilotere ya ifu na ihe ga na-emebi n'ime mmụọ. O nwere ike onwe ebe ị chọrọ ije nwee ihe ị chọrọ ime all through dreams ikpelahụ ụla ka a ga-abịa kpughelu gị ebe ị na-eje ọ ga-enwe isi ka ọ bụ na ọ ga-enwe isi. Manifestation webe anyị na-ide elu ti ya ị marọzi ihe ị na-alọ. Nlọ gị kwụsara akụsa m na-enweta okwu dị ntu a ndị mmadụ na-ajụ m nlọ gị na-eme nghasa ịda aghọta ihe na-alọ. Enwere forces with you na-ezo nlọ gị. Enwere ihe na-ezo nlọ gị ka ị ghara ịghọta ihe ị na-alọ. Mana ọ bụ na imesi ihe a wit ọjị Igbo nwere ihe ka ya nụ. Ọjị enwere ihe ka ihe izili ya ka ọ na-eme ihe ịgwara ya ka ọ ga-eme. Ihe a bụ ihe tools ihe ka ọ bụ mkpụrụ osisi anyị ji ezijelu mmụọ ozi mkpụrụ osisi anyị ji agwa mmụọ na ihe dị anyị n'obi. Iwere ụdị ọjị iwere ekwucha ihe ntu a m siri gwa gị ị ga-afụ na nlọ gị ga-echenji. Ị ga-ebido na-achịkọta nlọ gị. Ya dịrị onye ọbụla na mma n'ụbọchị tata ụbọchị afọ zụọ nke ọma nke onye na-emebu nke ọma ya jisi ike gbadosi ụkwụ ike na ala atụ n'ụjọ amana jijiji ọdịnala dịbalugbo ndị nna nna anyị ha debere ya pụta tata fụ ya na-eme ya kwụla ebe ha kwụ na-eme ya ndị ọ na-agazili anyị kwudosi ike. Onye ọdịnala niile nọ ebe dị iche iche ihe ọma mee ọmaka meela anyị n'ugwu meela anyị na ndịda ya gazibere onye ọbụla ka emesịa na udo dịrị gị.